Ndị be anyị ekele unu dịka unu si malụ unu na BBC tata anyị na-ewetakwala unu atụmatụ anyị kpọrọ okwu akpụ n'ọnụ. Okwu anyị kpọ n'ọnụ were bịa taa bụ Mọnde, bụ nnukwute okwu. Ọ bụ okwu metụtara ihe na-emegasị n'ọwụwa anyanwụ Naịjirịa, nke dịka ịwakpo ndị mmadụ nakwa igbusi ndị mmadụ, nke mere anyị bịa na-ajụ ọ pụtara na o nwere ndị butere iyi egwu n'ọwụwa anyanwụ. Ọ ya ka anyị ga-etinye ọnụ na ya tata, mana ọ bụrụ sọsọ mụnwa ga-ekwu ya bụ okwu. O nwere ndị so m bịa ndị ga-etinye ọnụ na ya bụ okwu. Biko unu ga-eji ọnụ unu were kọwaa onwe unu. Enwere m Ima Bolingo, enwere m FCC. Site n'ọnụ Ima Bolingo, biko kọwara Igbo onye Igbo. Biko nyatịkwa azụ ka a na-afụ gị ọfụma ọfụma. Okay, Igbo ndị ọma na-ege ntị, ekene m unu nke onye chiri ya zara na afọ mbụ Injinia Emmanuel onye mechara ihe onye jiri Ima Bolingo wee malụ. Daalụ. Maazị Jones, ikwukwala afa gị mana ikwuru ndị na-anọchite anya, o nwere ebe ị na-arụ ọrụ bụ ndị ahụ m member of Igbo Ekunie Initiative, organization na-ekwuru ndị Igbo, so na ndị na-ekwuru ndị Igbo, so ihe ndị Igbo na-represent ndị Igbo ọfụma, mata ihe na-anụtụrụ ndị Igbo ọgụ. Ihe ọbụla gbasara ndị Igbo na-agbasa anyị, ihe ọbụla metụtara ndị Igbo na-emetụta Igbo Ekunie. Igbo Ekunie organization kwụsịrị ike, kwudosie elu ndị Igbo ike, ana ebe a na-emegido ha emegido ha nọ wit ndị Igbo. Ha ga na-ekwuru ndị Igbo, ha ga na-edifendikwana ndị Igbo. Igbo Ekunie na-edifendi ndị Igbo both in diaspora and in Nigeria. Okay, biko ị ga-anachite azụ ka a na-afụtụ gị ọfụma, maka na otu anyị bịalụ nso ọ chabiri ilu gị chabie, so enwere ike iwe onye ekwentị gị ka a na-afụ gị ọfụma. Ka ị na-eme nke a, Maazị Jones, biko kọwalụ Igbo onye bụ nakwa ndị na-anọchite anya ha dịka ị bịa na mkparịta ụka anyị ga-eme ụtụtụ taa. Igbo bụ Igbo, ya dịkwara anyị niile na mma. Igbo ma ihe, Igbo hụrụ udo n'anya, Igbo hụrụ ọganihu n'anya. Aha mbụ ọnwa asaa anya FCC Jones. Abụ m osote onye isi ndị ụmụ ntorobịa na ọhaneze ndị Igbo worldwide. Ọhaneze ndị Igbo bụ otu ndị Igbo niile, ma ndị ọma, ma ndị na-azụ ahịa, ma ndị na-azọ ọchịchị, ma ndị na-eme ihe egwuregwu. Ndị Igbo niile nọ ndị ọhaneze na-anọchite anya ha. Onye ọbụla bụ onye Igbo, onye ọbụla na-asụ Igbo, onye ọbụla hụrụ ihe ndị Igbo na-eme n'anya, anyị nwa bụ ndị na-anọchite anya onye ọbụla bụ onye Igbo. Ị nọ na Nigeria, ị nọ na Ghana, ị nọ na America, ebe ọ bụla ị nọ, anyị na-anọchitekwa anya ma ndị Igbo dị ndụ ma ndị nke nwụrụ anwụ, ma ndị ara ma ndị isi dị mma. Anyị nwa bụ ọhaneze ndị Igbo. Eze mana abịa na obi eze, ihe niile nọ ya. So ọ nọ ọhaneze ndị Igbo ka ihe niile bụ Igbo, ebe onye ọbụla si, onye ọbụla chịrị abụ anyị nwa nọchitere anya ha. Ndewo unu. Nnọọ, biko ị ga-anọzi ọfụma ka a na-afụ gị, maka na onyonyo bịa nso, bịa onyonyo a nso, bịa kamera gị nso ka a na-afụ gị ọfụma, maka na dịka ọ dị ugbu a adịghị afụchazi gị ọfụma. Ọ dịgo mma. Biko ị na-anọ anachizi n'azụ, jide ya otu a, maka ọ dị ka ekwentị gị bụ ihe na-adapụ. Enwere ike jide ekwentị gị n'aka ka a na-afụ gị ọfụma, maka na ọ bịa dịka izo na ezo. Igbo bụ Igbo na-anụrụ n'ọnụ ndị anyị na ha so tata bụ ndị ga-etinye ọnụ n'okwu a anyị kpụ n'ọnụ. Mana tupu ha gaa n'iru, achọrọ m itinye ọnụ gụpụta ụmụ ihe ole ma ole bụ ihe mmerụ, bụ ihe anyị na-afụ, bụ ihe eji eyi ndụ egwu, ọkachasị ebe o si metụta iyi ndị mmadụ ndị nkịtị, abụghị ndị ọrụ nchekwa, abụghị ndị agha maọbụ ndị uwe ojii, maọbụ ndị ndọrọ ndọrọ, ndị nkịtị n'ọrụ onwe ha.
achọrọ m ka anyị tinye ọnụ na ụmụ ụfọdụ ihe megasịrị. Ụnyaahụ bụ ụka na Awada nke dị na Obosi dị na Idemmili North, okporochi Idemmili North nke Anambra steeti, ka ndị ji egbe amabeghị ndị ha bụ banyere obodo olubido gbawa egbe aghara aghara. Ka ha gbachara ebe anwa na ofu onye uwe ojii nwụrụ, ofu onye na-anya ihe a na-akpọ keke nwụkwalụ, ofu onye ọzọ bụ onye bi na agbata obi ebe ihe anwa merụ nwụkwalụ, nke pụta na mmadụ 3 bụ ndị ọwụwa anyanwụ tụfuru ndụ ha ụnyaahụ n'ihe ama ha maka ya. Nke a bụ ihe na-eme ụnyaahụ. Na ụnyaahụ nwakwa na okpuru ọchịchị ọgwụ ndị n'Enugu steeti, ndị oji egbe amaghị eji egbe, mana o nwere ndị gara ebe ụlọ ọrụ ndị na-ahazi ntụliaka akpọrọ National Independent National Electoral Commission INEC gaa n'ụlọ ọrụ ha n'ọgwụ wolu mụnye ya ọkụ. Akụrụngwa niile ndị INEC dosa ha ga-eji hazie ntụliaka ma ọ mee rụọ ọrụ ha agbala ha ncha niile ọkụ. Ndị anwa mere ha nwa kụpụrụ mpio esi abanye na asị ebe abanye wolu taya ochie onyecha n'ime ebe a mụnye ya ọkụ, ya bụ ihe wolu repịa. Nwanne ụnyaahụ bụ Satọde, ndị pati ndọrọndọrọ ọchịchị a na-akpọ People's Democratic Party na bekee bụ PDP merụ ihe bekee na-akpọ World Congress, nke bụ nzukọ ndị mpaghara wọd n'ebe anwa. Ka ha mechalụ, ka a na-eme ihe a, ndị ji egbe amabeghị ndị ha bụ galụ obodo na-enwe ndị n'okpuru ọchịchị a n'iri wolu wakpo ha, mekwe n'onyonyo tichaa ndị mmadụ ihe ọfụma wepụtakwu n'onyonyo anwa. Ka a ka na-ekwu nke anwa melụ na Tuesday izuụka gara aga, ka ndị ji egbe amabeghị ndị ha bụ ma ruo ugbu a galụ ụlọ ụka Anglican wolu nọrọ ebe anwa wolu gbuo ụkọchukwu na ụlọ ụka Anglican anwa. Ka nke a na-eme chifolu ụbọchị anwa, ka ndị omekomekwa jikwa egbe wolu bakwulu ụmụ akwụkwọ na-akwado ide ule WAEC wolu chụsasịa ha, wolu mụnye ọkụ na ya bụ ebe. N'ọnwa Ọgọst na Ebonyi steeti ka ndị mmadụ pụtakwa, ndị amabeghị ndị ha bụ mana ndị uwe ojii mepụsịrị onwe ndị n'ime ndị anwa anwụdie, ka ha jelu n'okporo ụzọ ndị nwoke ya na ụmụbọ ya na-aga ahịa wolu jide ha gbuo mmadụ 7 na Ebonyi steeti. Biko o nwere onye na-ege ihe anyị na-ekwu ntị, biko gbanyụ ya ka ị na-ege n'ọnụ, maka ihe ị na-eme na-adabanye na nke anyị na-eme, nke mere ọ na-emebila anyị ihe. Mana achọghị m ịgatewe aka, mana ihe a niile na-eme bụ ihe ya bụ na bekee asị gị ka chọba definition of terrorism, ihe bụ iyi ndụ egwu. Ihe a niile ma igbu mmadụ, ma ịyasa ụmụ akwụkwọ, ma igbochi ụzọ, ihe a bụ ihe pụtara dịka terrorism na bekee. Anyị wee na-ajụ, ọ pụtara na o nwere ndị batara ọwụwa anyanwụ nọ n'ebe anwa wolu na-akpa ike agbaji ike a na-agba, nke pụtalụ terrorism n'iyi ndụ egwu. Ịma Bolingo, achọrọ m ibido n'ebe ị nọ. Ihe a na-eme tupu anyị aga mmawa otu o si eme, kedu ihe iche maka ụdịrị ha na-eme n'ọwụwa anyanwụ ugbu a nke iyi ndụ egwu a? Ndị be anyị Igbo ndị ọma na-ege ntị, ihe na-eme n'ala Igbo na ọwụwa anyanwụ ala Igbo bụ ihe a bụ ihe ekwesịghị ị na-eme. Ọ jọgburu onwe, o sikarịrị nkapụ n'isi, jọgbuo ụda na njọ. Ndị be anyị ejighị ife amara ndị Igbo, ejighị igbu onwe fa amara ndị Igbo. Onwe ka ndị Igbo ga-esi wee pụta aghara isi na a na-enwe this kind of ụdị ihe a n'ala Igbo. Ọ jọgburu onwe. Anyị agaghị na-afọm Taliban, anyị agaghị na-afọm Taliban n'ala Igbo again.
na ụmụ ife ndị a na-emenụ ụmụ ife ndị a kwesịrị na ọ ga-akwụsị. Ndị Igbo ndị onye ọbụla dị involved onye ọbụla aka ya dị n'ife a na-emenụ kwesịrị ka ọ mata data na ndị Igbo bụ ndị Igbo na-ekwesịghị na-egbu ndị Igbo, ekwesịghị na-egbu onwe anyị. Anyị agaghị eji aka anyị na-emebisi ife anyị ji aka ihe anyị lụtara, ihe anyị ji ihe okpo ofufu anyị, ihe anyị tara afụfụ ya were nweta. O nwere onye na-enyere anyị aka. Anyị nwa bụ ndị na-agbara onwe anyị. Anyị nwa ji aka anyị ebidoro onwe anyị afịa. Anyị nwa ji aka anyị agbara onwe anyị mbọ. Kedu ife ga-eme na ndị Igbo ga-anọdụ ji aka fa na-emebisi ife nke fa? Ọ jọgburu onwe ya. Ekwesịrị ka akwụsị ya. Igbo Ekunye Initiative na stand na-akwụdosi ike wee na-ekwusị na ụmụ ife ndị a kwesịrị na ọ ga-akwụsị n'ala Igbo. Aka ndị Igbo niile kwesịrị ịma na ife a onye ọbụla aka ya dị na ya kwesịrị ịma na ọ dịrọ mma. Ọ jọgburu onwe ya. Ị gaghị egbu nwanne gị ma nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị maka ifi gịnị? Kedu ife ị na-achọ? Ị chọrọ inwere onwe gị? Ọ bụrụ na igbu nwanne gị ka ị ga-eji wee nwere onwe gị. Ị chọrọ ịkpata ego? Ọ bụrụ na igbu nwanne gị ka ị ga-eji wee nwere onwe wee kpata nyawa ego. E nwere ihe eji mara ndị Igbo. Ihe eji mara ndị Igbo ya ịgba mbọ kpata ego, dozie obodo, dozie Igbo na Igbo ji aka fa na-arụ ilo. Igbo ji aka fa na-edoziri onwe fa obodo fa. Ịbata na ana Igbo niile, o doro m anya ọfụma data na ndị Igbo wu ife niile emete na ana Igbo ike ndị Igbo ike ketefa. Anyị ma na a na-emegide anyị emegide n'obodo anyị wụ Naijiria. Anyị kwesịrị ka anyị nwa jikọta onwe anyị ọnụ, hapụkwanụ onye kwuo asị ka egbuo ya, onye kwuo asị ka egbuo ya. Ọ jọgburu onwe ya. Ana m asị ndị Igbo niile, onye ọbụla pụta, onye ọbụla kwuo na ife adịrọ mma, ife dị njọ dị njọ, ife dị njọ dị njọ, ma Okeke ma Okafọ, ma ịbụ ọgaranya ma ịbụ ogbenye, ma ịbụ nwoke ma ịbụ nwaanyị. Ị kwesịrị na igbere ọ bụrụ ụmụ gị dụ afọ ọdụ, ọ bụrụkwana ndị ịma n'ime afịa ịdụ afọ ọdụ, maka na onweghị ife na-eme n'ala Igbo na-ama ha ndị ọ bụ. Ọ bụrụ na ndị Igbo si na ya nwekwana ha ndị bụ ife a, ọ jọgburu onwe ya. Ị ma na anyị na-aghọ onwe anyị aghọ. So ọ ya aka mma na anyị nwa bidoro n'oge chụba egwu ojii maka mgbe chi eji ya. Onye ọbụla pụta kwuo na ife adịrọ mma. Ọ dịrọ mma ka igbuo mmadụ ma ọ bụ onye mba ma ọ bụghị onye mba. Ọ dịrọ mma ka egbuo onye ọbụla. Ekwesịghị ka egbuo, ekwesịghị ka mmadụ nwụọ, ekwesịghị ka mmadụ ji aka ya pụta were egbe gbagbuo mmadụ ibi ya. Kedu uru ọ ga-abara gị? Ịgbagbuo onye ahụ ịgbagburu nwere ụmụnne, nwee nwunye, nwee ụmụ, nwee egburu ndị uwe ojii, igburu ndị na-enweghị ihe ha mere, ndị ahụ ndị uwe ojii. O nwere uru ọ ga-abara gị. Ọ gaghị enye gị ihe ị na-achọ. Ọ gaghị etinyekwana ego n'ụlọ akụ gị. Ọ gaghị emekwana ka ị nweta ihe ị na-achọ na be anya. So ọ ya aka mma ka anyị nwa, kama anyị egbube onwe anyị egbube, ka anyị fụba onwe anyị n'anya, ka anyị nwee ike ị na-afụ onwe anyị n'anya, ghọtakwana na anyị nwa bụ mmadụ, na onye ị na-egbukwana mmadụ ibe gị. Kama na o nwere ike onwe ihe ọ bụghị onye isi eche ka o si eche. Ọ bụrụ otu isi wee na-achọ ka ọ bụghị onye isi achọ ife anyị na-achọ ka anyị kwesịrị ị na-esi achọ ya. Ọ bụrụ onye ị ga-esi na-agba mbọ ka ị na-achọ inwere onwe gị. Ọ bụghị ebe onye ọbụla agaghị esoro agaghị esoro gị. So ị ga-aghọtagoro that one. Mmadụ na ihe ndị a niile adịrọ mma. Anyị ga-akwụsị igbu onwe anyị. Anyị ga-akwụsị ihe ọbụla ga-eme Igbo egburu Igbo. Ọ jọgburu onwe ya. Otu a ka ọ dị na mba Arab. Igburu ndị mba Arab a na-egbu onwe fa. Ndị a na-akpọ Taliban a na-egbu Taliban, ha na-egbu onwe fa. Ndị a na-akpọ ndị a na-egbusi onwe fa, ha na-egbu onwe fa. So onweghị mgbe Igbo ga-eji werezi ka ha bụ na ha si egbu onwe ha na Igbo. Ịgbagote ịgafete River Niger, ndị Delta steeti
amaghị ife a niile na-eme na cross River Niger. Guys, the negative effect can you use nke across River Niger? No, okwu gị dị mma maka na o nwere ebe itinyere ọnụ m ga-achọ ịdọte aka. Eziokwu bụ ejelu m ọwụwa anyanwụ na izuụka gara aga, isi ha na Ọnịcha banye Asaba, ọ dịghị ka mba ọzọ ka ịbata. Mgbe anwa m n'ọwụwa anyanwụ, ihe a na-ele mmanụ agbịdị n'Ọnịcha bụ narị naira abụọ, bụ 200 naira ma 210. Mana ha na-ele ya na Asaba bụ otu narị naira na iri isii na ise, bụ ihe gọọmenti ka na-ele ya, nke gosi na ọ dịzị ka ụwa dị na Asaba na nke dị na Ọnịcha abụghị ofu ụwa. Ụwa tụgharịzịrị atụgharị, ọ bụrụ otu ndị ọwụwa anyanwụ si ebizi ndụ ha. Maazị Jones, achọrọ m ịjụ gị ofu ajụjụ. Kedu na uche ndị ọha na eze, maka na gị nwe ebe anyị nọ na gị anọchite ndị ọha na eze, ndị ntorobịa, gị nwagbo osote onye isi ha. Kedu uche unu na ihe anyị na-eme? Kedu ihe unu na-emekwa ịfụ na ya bụ ụmụ ife a na-emegasị kwụsịrị, ọkachasị ime ka ndị mmadụ ghọta na igbu mmadụ adịghị mma, imebi akụnụba mmadụ adịghị mma, ịkwụsịkwana ndị mmadụ ịga mkpa ha adịghị mma. Kedu ihe ị na-eme iji wolu hụ na ụdị ha na ndị mmadụ anaghịzi eme ya? Ajụjụ gị dị mma, dịka enyi m nwoke bụ Emma Bolingo si wee kwu, ihe na-eme n'ala Igbo osikarịrị nkapị n'isi na ọ jọgburu onwe ya. Ọtụtụ mgbe m nọrọ chee echiche m sị ndị a ọ bụkwa ndị Igbo, mana ile anya ha na-asụ Igbo, ha bụ ndị Igbo, ama ndị ha bụ, ama ebe ha bidoro, ama onye sị ha mebe ihe ha na-eme. Mana nke kacha njọ na ihe niile na-eme ugbu a bụ dịka ihe ọbụla a na-akpọ terrorist organization si eme, ha eyile na ndị Igbo egwu. Ndị Igbo ụjọ abala ha ahụ, enwere onye chọrọ ikwu, onye kwuo egbuo ya, onye na-ekwuro akụgbuo ya, onye si ngwa mee n'otu a amụ ụlọ ya ọkụ. Ihe dị otu a emebeghị mbụ n'ala Igbo. Mgbe ụfọdụ nle anya m si ọ bụrụ ndị anyị na ha lụrụ ọgụ na 1967 to 1970 gwara ndị otu ha nọ n'Arab si ka ha mana otu ha si ga-emebi isi ihe anyị ji gbara mbọ meziere onwe anyị in less than 50 years after alụchara ọgụ. Alụghị ọgụ na other parts of Nigeria, mana n'ala Igbo alụrụ ọgụ, tụọ bọmbụ, tụọ ogbu n'igwe, gbuo mmadụ for consistent 30 months. Anyị ebilitela, ala Igbo ejidekwa ego ọzọ, anyị ji aka anyị arụrụ onwe anyị ụzọ, anyị ji aka anyị agbapụrụ onwe anyị mmiri, anyị ji aka anyị na-azụ ụmụaka anyị n'akwụkwọ, anyị na-eme ihe niile anyị kwesịrị ime ka ala Nigeria dịrị mma, ka ala Igbo dịrị mma. Enweghị onye Igbo nwụjuru mmiri ara afọ ga-asị si kụzụ isi ihe niile anyị ji aka anyị mere onwe anyị, si na ọ na-azọ ọ chọrọ nnwere onwe. Elee otu isi achọ nnwere onwe wee na-ekechi ụmụnne gị na-agbụ? Enweghị a na-ekwu ndị mmadụ asị ka adịrị politically correct, ka adịrị diplomatic, na ndị ugwu anaghị eme otu, ndị ugwu anaghị akọndem onwe ha, ndị Yoruba anaghị akọndem onwe ha. Ka ele ihe mere ndị Igbo ji gaa na-akọndem onwe ha? Ndị Igbo ma ihe ọya mere ọ ga-abụ ihe ga-adịrọ mma, ndị Igbo ekwulite kwuo sị ọ dịrọ mma. Onye ọbụla na-emebi isi ihe ndị Igbo, onye ọbụla na-egbu ndị Igbo, onye ọbụla na-akwafu ọbara n'ala Igbo, onye ọbụla na-atọrọ mmadụ n'ala Igbo, ala Igbo ga-akụgbu onye ahụ. Nna anyị ukwu onye ọchịchị mba niile, onye ọchịchị ndị Igbo niile ebe ọbụla ha na-anọ bụ ambasadọ prọfesọ George Obiọzọ, bụ onye ọkammụta diplomasi, bụ
bụ onye ọka mmụta histrị, bụ onye nwegoro experience ebe dị iche iche, ewerela diplomasi na-achọ na-eme ka ihe ndị ahụ anyị ma na-adịrọ mma Naijiria na-eme ndị Igbo ka edezie ya. Ụmụnne anyị ndị gafere ụzọ, ndị eduhiere eduhie, wee sị mba na ọ emebisi ala Igbo bụ ihe ka ha mma. Ọha na eze ndị Igbo under prọfesọ ambasadọ George Obi ọzọ na-eme na-asị ndị a ha chigata ebe ha na-aga ụzọ adịrọ ya. Anyị na-asịkwa na onye ọbụla na-akwado ha ala Igbo ala ga-akụgbu ha, maka anyị agaghị agbachi nkịtị maka ụjọ, maka nta egbu anyị ahapụ ala Igbo na-ala. Abụrụ na ile anya iche echiche chega maybe otu afọ gara aga, ala Igbo bụ the most peaceful region enwere na Nigeria tupu otu onye nọ na London si butere isi mmadụ tụba ụlọ ọkụ, onye ọbụla ahụ yi ebe polisi si gbuo ya, ka bara ga bụ terorizm, ga bụ ihe egwu, ga bụ ihe arụ gbara afọ. Onye ọbụla na-akwado ndị a, anyị na-arịọ dịka ọha na eze, dịka ndị na-achị ala Igbo, ndị na-achị onye Igbo niile, na-arịọ Chineke welata obi onye ahụ ka ọ ghọta na ihe ọ na-eme adịrọ mma, ọ ghọta na ihe ọ na-eme adịrọ maka ihe ga-emezi ala Igbo, ka ọ mata na ụmụnne anyị ka ọ na-egbu, ka ọ mata na ọ bụ akụ na ụba anyị ji aka anyị kpatara onwe anyị ka ọ na-emebi isi. Mana onye ahụ si na ekwensu akụchiela ya ụbụrụ, na ọ gaghị echigata, na ọ gaghị echigharị, na ọ gaghị akwụsị imebi ala Igbo. Anyị na-ekwu by the authority ndị Igbo, ụmụ ntorobịa ndị Igbo nyere m, and in line with ihe nna anyị ukwu bụ ambasadọ prọfesọ George Obi ọzọ na-ekwu mgbe ọbụla, onye ọbụla si n'ala Igbo agaghị adị mma, ala kụgbuo ya. Onye ọbụla si n'ala Igbo agaghị adị mma, ala wepụrụ anyị ya n'ala Igbo. Onye ọbụla si na ọbara ndị Igbo ka o ji gaa na-eme ịmakwa ndị anyị bụ ala Igbo, wepụrụ anyị onye ahụ. Onye ọbụla si na ọ emebisi akụ na ụba ndị Igbo ji aka ha kpatara onwe ha bụ ihe o ji ga-eme ka a marakwa na ọ dị ndụ n'ala Igbo. Anyị na-asị ka ala Igbo wepụ onye ahụ n'ala Igbo anyị, ka ala anyị kụgbuo onye ahụ ma ọ bụrụ na ọ chọrọ igbu isi anyị. Anyị agaghị agba nkịtị, anyị agaghị agba nkịtị. Ndị anyị na-amaghị ebe ha si emebiere anyị obodo, anyị ji nwayọọ nwayọọ na-ama na-eti ndị anyị na ha so bụrụ Naijiria achọghị ọganihu anyị. Anyị ka na-asị ka anyị mara otu anyị si ga-eme hazie obodo anyị ka obodo anyị dịrị mma, and obodo anyị na-adịkwa mma nwayọọ nwayọọ. Out of our personal efforts, enweghị onye na-enyere anyị aka, ntakịrị aka ha na-enyere anyị ezughị, anyị jiri aka anyị na-emezi. Ụmụ anyị bụ ndị Igbo aghọgburu aghọgbu, a na-enye ego from ndị na-abụghị ndị Igbo na ndị Igbo lara ọhịa. Enwere ndị Igbo lara ọhịa na-enye ha ego sị ha bịa mebi isi ala Igbo, asị na ha ga-emebi ala Igbo. Anyị na-asị Chineke nke bi n'igwe, biko chegharịa ha, hichaa obi ha, ka obi ha pụọ na ihe ọjọọ ndị a ha na-eme. Mana ọ bụrụkwa na ha sị na obi ha agaghị apụ, ala biko kụgbuo ha, ala biko wepụrụ anyị ha, ala biko mee ka ala Igbo dịrị mma na-aga n'ihu. Onye si na ọ ga-ewetara anyị ọgba aghara n'ala Igbo, anyị na-asị ala Igbo ga-adị, onye ahụ agaghị adị. N'olu dara nwayọọ, ana m arịọ ụmụnne anyị a, ụmụ ntorobịa ibe m, ndị iwe na-ewe ha abụkwa ezigbo iwe, maka ndị anyị na ha so nwere obodo a sị na ya agaghị ebi,
mana mmasị ha onye ndị iro gbara okirikiri na-eche ndụ ya nche mgbe ọbụla. Onye asị na ọ gaghị adị ndụ ejila aka ya egbu onwe ya. Onye asị na agaghị adị ya ewepụla onwe ya. Onye ndị iro si na ọ gaghị adịrị ya na mma ya emela ka ndị iro bụrụ ndị eziokwu. Ụmụnne anyị latabanụ ka anyị jikọọ aka ọnụ paso ndị na-achọ igbu anyị ọgụ. Anyị ekwesịghị ị na-aba onwe anyị ọgụ. Ọ bụ gịnị ka anyị mere? Onye kụziere anyị nke a dị ka anyị gbugbo onwe anyị. Ihe nke a bụrụ ihe eji mara ndị Igbo. Ọ bụrụ ihe eji mara ndị Igbo. Biko anyị na-arịọ ụmụnne anyị ihe ọbụla bụ iwe ha dajụọ. Ọ bụkwana na iwe ha agaghị adajụ, ha wee iwe ha ahụ otu ọ dị mma. Okay, Maazị Jones, nnọọ ewerela m ga-achabi gị okwu n'ọnụ maka na teknụzụ na-agwa anyị na ọ ga-achabi ihe anyị na-eme nwa mgbe ntanya nachitekwa olu metọpụ ihe anyị na-eme tata maka afụgo m ọ na-agwa anyị okwu n'ebe anwa ọ na-emegbu m ka m mee ka ya bụ ihe gawa n'ihu, mana afọ m na teknụzụ anwa ekwerọ ọ ga-adị otu anwa. Mana ndị na-eso anyị makwanụ na ebe anyị na ugbu a bụ BBC News Igbo. Dịka unu si mara, tata bụ Mọnde na-eweta atụmatụ anyị na-akpọ okwu akpụ n'ọnụ. Okwu ọ pụọla.